In this video, we shall be looking at a very important topic, the omitted letter of the Igbo alphabet. Our fathers who invented Igbo Izumi gave us 36 letters of the Igbo alphabet, but one was missing. That letter is the air sound, or the letter air. Mkpụrụ edemede a bụ e bụ nke a maara nke doro anya nke nwere ike iji si ekele nwere ọnọdụ na mkpụrụ abịdị Igbo, mana nke nwere ike iji si ekele adịghị. Ọmụmaatụ ndị ọzọ bụ mba ndị Igbo ndị ọzọ nwere ike isi efere ebe ndị ọzọ na-asị efere.